ọdịnala anyị, ọdịnala Igbo ga-adịgide. Ndị Igbo teta n'ụla ka anyị soro omenala ka anyị bili. Ozi ọma ọdịnala Igbo redio show n'Awka na ABS 88.5 every Saturday na 1pm kozi ọma ọdịnala Igbo ji ebido. Jigide m redio show ebe a na-amụ ọdịnala Igbo, ebe na-ekuzi ọdịnala Igbo na ABS 90.7 FM nke dị n'Ọnịcha, Anambra, every Sunday site na 8:15 ruo na 10pm. Ụmụ Igbo mụrụ anya maka omenala anyị, omenala ya na-anwụrụ anwụ. Ọdịnala anyị, ọdịnala Igbo ga-adịgide. Ndị Igbo teta n'ụla ka anyị soro omenala ka anyị bili. Ka anyị kene dịka Ugbaja onye Ọkịja na Anambra. Ozi ọma ọdịnala Igbo, omenala ya na-anwụrụ anwụ. Ọzọ onye buru chi ya ụzọ, ọ gbagbuo onwe ya n'ọsọ. Odogwu amụrụ ụbọchị afọ ma o ji asaa. Onye Ọkịja odogwu dịka Enwugbaja odogwu. O si m kene ndị ABS niile n'Ọnịcha, Anambra na n'Igbo niile. O si m kenekwe ndị ozi ọma ọdịnala Igbo. Fans Club ozi ọma ọdịnala Igbo ga-adị. Nekwa n'anya furu ugo ezigbo onye egwu Ọbajide Ebube aka Don Malaku ga-adị. Omenala anyị, omenala ya na-anwụrụ anwụ maka ọdịnala anyị, ọdịnala Igbo ga-adịgide. Ndị Igbo teta n'ụla ka anyị soro omenala ka anyị bili.